ọ dị egwu ka be ahịa dị Verydarkman pụtara wee kwuo okwu ihe na-eme n'ọgbọ ọgwụ. Verydarkman pụtara wee kwuo okwu ego a na-ana n'ọgbọ ọgwụ. Ndị bloggers wee cheta na onwere eme n'ọgbọ. So mgbe ị na-etigbu mgbu a sef na-ekwu okwu ihe ahụ mere n'ọgbọ ọgwụ, na-ekwu okwu ihe ahụ mere n'ọgbọ ọgwụ, ọ na-anọ ya maka ihe na Verydarkman pụtara kwuo ya, ndị ọdụ ụnụ ka okwu ha nwere wet ya. Mgbe niile anyị ji wee na-eti mkpu na-achụpụrụ anyị n'ọgbọ ọgwụ wee bịa ebe a na nke ka eweche m iwe bụ na-achụpụrụ anyị n'ọgbọ ọgwụ, o nwere onye kwuru okwu andị na ya anọrọ ya ewee jee n'ọgbọ ọgwụ, anyị anọrọ ya ewee jee n'ọgbọ ọgwụ chụpụ onye ọbụla na chọpụ, kpochie chọpụ ka anyị na lafịa, anyị anasị ya dị nọnye na ya dị pụtapazie na Mọnde. Ọ bụrụ na akpochigo ọgbọ ọgwụ, ọ bụrụ na esizigo ime ọgbọ ọgwụ niile uru na-ebu ngwa ihe unu na-ekwu bụ 700, unu ekwube ngwa ahịa eburu na-enwe rekọd. Ihe unu fụrụ bụ 700 times how many shops dị n'ọgbọ ọgwụ. Gbọtara mkpu na-eti ibu na onye nwe chọpụ anọrọ na chọpụ ya ejee na chọpụ ya buo ngwa ahịa niile nọ n'elu. Anyị ka unu ga-ajụ ifemela anyị. Etiri m mkpu a, emezuru m ụzọ vidiyo 3 maka ndị ọgbọ ọgwụ ahụ. Ebu m ụzọ mee the first video nke si ndị na-ere fake ya ewepụ aka na ọha soro komiti ihe ndị a ji wee bịa, because ị na-azụ ahịa ọgwụ, ị na-ediri ka ịdị very very careful. Ọgwụ ọbụla ị ga-erebe mmadụ ga-abụ original, ọgwụ ọbụla ị ga-azụ ga-abụ original, maka na ọya bụ nwanne gị ga-aṅụ ọ bụrụ ọgọ gị, ọja bụ ọgọ gị ọ bụrụ fucha ọgọ gị, ọya bụ fucha ọgọ gị ọ bụrụ fucha ọgọ nwa gị, ọja bụ nwanne gị ọ bụrụ nwanna gị, ọya bụ ikwu gị ọ bụrụ ibe gị maọbụ onye obodo gị maọbụ onye Igbo ibe gị maọbụ onye ọ fụrụ ya bụrụ. Onwere onye imi nkịta na-adị mma n'arụ, maka na imi nkịta na-ajụ oyi. Onwe onye bere imi nkịta ọ dị happy. Ya bụ na kịta ka bloggers bidoro ịma na onwere ihe mere n'ọgbọ. Kedu ebe unu nọ eri Febụwarị anyị ji wee bido ịta afụfụ aha n'ọgbọ ọgwụ ahụ? Ana m eche ka bloggers pụta kwuba okwu, ana m eche ka gọọmenti pụta bịa tụọ ebe ọnụ, ana m eche ka ndị mmadụ bịa kwuba okwu banyere o nwere onye kwuru okwu. No comment. Emechara njụọ enwezikwere ndị igwe n'obodo a. Emechara njụọ si amazikwara anyị na-azụ nwa. Emechara njụọ o nwekwara igwe nọ n'Ọnịcha, enwekwara igwe ndị Anambra, where are them? Emechara njụọ all the Igbo politicians, where are you people? Kedu ebe unu nọ eji wee chụpụ anyị n'ime ahịa were bịa rụọ anyị ọrụ n'azụ arụrụ anyị? Ihe unu na-ebe ebu ihe unu na-ekwukwe n'ibu 700 ya na-ekwu okwu ya bụrụ dị ebe a bụ the main koko ya. Unu ka na-eme ịmakwa chọpụ onye nọ n'ọgbọ ọgwụ, ọ ga-emakwa ngwa ahịa eburu n'ọgbọ ọgwụ ka ọra ihe makwa na onwere 1 paketi ngwa ahịa, otu paketi bụ by 20 tablets ya 2 cars, ma nke nọ by 14 ya 2 cars nọ na 20,000 naira 25 makwa ka esiri wee buo and etibe m mkpu adịchasị ka eburu afịa. Ọkwa asị na ahịa anụnwa bụ fake, ọkwa n'ụzọ ka ahịa ahụ gbara wee rute Ọnịcha, ọkwa n'ụzọ kwa mmadụ clear ahịa ahụ na Wef, ọkwa moto loduru ahịa butere onye Ọnịcha. Ọ bụ na ọ nwụrụ ndị mmadụ eburu fake ya abata agba ya na Lagos, ahịa bụ fake, mana ahịa ahụ a ga-anara ego agba ahịa ahụ ebubata ha ya na East Bay ebe a ahịa ahụ elebelo ya fake. Only for the video ndị bloggers ba unu afrịa unu atụzini ọnụ maka na nwere unu kwu, unu atụzini ọnụ, unu abịa n'epiri ahịa unu ekwuzini ya. Bloggers niile go home, unu ekwu na anytime. Verydarkman ekwu onye fine ya kwuo ya, ọ dị mma na okwuru ya. Unu wa bụ bloggers nọ si around Ọnịcha ma na ihe a wee mee na Verydarkman is not around. Unu wa bụ bloggers na around ebe a ihe wee mee, unu ekwuru gịnị? All those why onwe ihe unu kwu bikọ na Verydarkman apụtago kwuo ya. Ya bụ egwu na-atụbunye unu, ndị okwu nke mmadụ kwuru egwu na-atụbu unu, ọsọ ka unu gbagburu unu. Mana vidiyo na emego m this video about 3 times. Emena m ọ bụrụ mmadụ gbara ahịa, ọ bụrụ mmadụ clear ahịa. Ụfọdụ ahịa ahụ enwere NAFDAC, nwere ahịa ndị nke si America, o nwere ndị nke bụ London,
o nwere nke bụ foreign quality drugs unu na-ekwo maka ya gba from ebe a onye ahụ ya bụrụ ụlọ obodo oyibo ọgwụ ahụ eji etriti gị n'obodo oyibo ụfọdụ ya rụ n'ọgba ọgwụ ebe a n'ọgba ọgwụ ebe a ka esi egota nke eji etriti ndị nwere ego ha ji agba flight ekwuo ya mgbe unu ekwu okwu unu afọ vidiyo ahụ mere unu asọpọtụ ma mgbe ahụ kwubi ya oruzie ka Verydarkman bịara kwuo ya unu ewere cheta ihe unu na-apịkọ ọ bụ 700,000 ọ ga-ọbụrụ 700 ka o bidoro from 500,000 now ị na-asịzi m ọ bụ na chairman ọgba ọgwụ na ọ ga-ama anyị ya ọ na-ama anyị ya ịma na ihe ahụ ọ nọ bụ ọchịchị etiri mmadụ eti unu aga n'ebe ahụ unu ege n'ebe ahụ unu agbada aga na di ya because shop ga adịghị ebe ahụ shop m ụdị ya eburu ahịa gị eburu ahịa m jụba ajụjụ shop m ụdị ya enwere m shops n'ọgba ọgwụ eburu ahịa gị anyị ka ị ga-ajụ maọbụ otu ị mara nọ n'ọgba ọgwụ ejụọ m nwoke gịnị mere n'ime shop unu kịta unu ebu naanị ya ka unu jee tidi chairman ka ọ bụrụ na chairman na anya aka ya dịa chairman ga aka ya dịa ya bụrụ ịma na ihe a na-akpọ ketekan nwa bụ onye etiri eti na gọọmenti na-eti ya ka ị nọrị for some time ka ọ na ịma na keteka enwe ọnụ ịma na keteka kọmitii na be etiri ya na gọọmenti tiri na-ekwu onye unu ga-akpụ n'ọnụ bụ Soludo ka unu ga-akpụ n'ọnụ because na ị ga-agba m na-abịara mebe ụdị ife afọ Soludo ada mana maka na ọ bịakwara abịa ọga ndị bloggers ihe unu ga na-ebu kịta abụrụ 700 na-ekwusị ọgwụ niile ahụ a bịara buo elu oduru for 2-3 months n'ọgba ọgwụ where is it kedu ebe ọ dọ ekwesịrị ebute ọgwụ a etestie ya ekwesịrị ime ya test mgbe NAFDAC donye akụ ya bịara arụ ọrụ n'ọgba ọgwụ donye akụ onye ọbụla na-abịa emepe shop gị kwuru n'ihu ya ome ihe nwetara na nke gị jezaba ụgba gị onye ọbụla na-ere fake. For me, I don't say fake. I cannot say fake. Ihe ọbụla bụ fake, I don't do it. Aha m egwukwa akwụkwọ bụ fake. Aha m egwukwa akpa bụ fake. Ihe ọbụla bụ fake adị m eme maka ihe na onwere NAFDAC eburu ya mana ọ bụ original drug makwa na ebe eburu ọgwụ ụnamụkwa ọgwụ gịnị bụ 700 na-anụ 700,000 ọ na-ewe m iwe ha bidogoro ya from 500 were ruo 700 nna-anụ ya dịtị na na-ewe m iwe ọga jụọ ndị nọ n'ọgba ọgwụ kedu ihe menụ ụna anọrọ ebubi ya onwebe onye jụrụ ngwa ahịa niile ahụ eburu kedu ebe ọ dị where is all those drugs ka ebe test ya ka a mara ma ọ bụ fake onye ọbụla iwu odazi iwu na onwe NAFDAC ome penalty kwụọ na onwe NAFDAC n'obi so ọ bụ ịbịa bụ kọsụrụ onwe NAFDAC iburu ya ọ bụrụ na onye ahụ dara iwu na onwe NAFDAC inye penalty ma ọ bụ ewere ọgwụ a gwọọ ndị nọ n'ọhịa ụnụ abịazana ebe a kọọ sọ maka na hapụ na Verydarkman man anyị ya kwube nke ọ na-ekwu ọ dịgo ready to drag them to court nke nwa na-ekwu ya ya no ready to drag them to court ikwu ya kwucha ya ụlọ kọcha bababababa ụnụ anakpuo hapụ na onye chọrọ drag the people to court ha jebe na court nke nwa bụ onye nọ nso n'obodo a ihe wee mee nke nwa bụ onye nọ nso ụnụ bụ ndị nọ nso n'obodo a ihe wee unu ekwuru okwu emego m video more than 5 times nke a ga-abụ 4 times na-eme video about ihe a mere n'ọgba ọgwụ you comment understand kwara that thing nkwu wee jebe na 700 tan chop ụna ama chop dị n'ọgba ọgwụ ị nọ n'ọgba ọgwụ ana m ala ka iji akwụ n'azụ mmadụ just said it kwuo okwu ka mmadụ kwụrụ straight so ihe jiri correct ndị nke a na-atụ isi ọnụ about ihe a mere n'ọgba ọgwụ ma ndị oris ya na atịrị ọnụ bụ that's all need unu na-akụ ya ihe unu ga-ebudo na-ekwu okwu ya bụ ọgwụ ahụ where is it kedu ebe ọgwụ niile eburu dị where is it kedu the record kedu ebe ọ dị kedu ebe a dọbara ya kedu ebe a gbara ya ọkụ na si ekwere ka iwe na-emekwere ka iwe wee m gbada abịakwana akọ ya ma ebe kịta na ijekọrọ aka chairman ọgba ọgwụ iko ya na ọha na share the money ịbụrụ mgbe a na-ebu ahịa ahụ ọ bụ na ifere ha bụrụ Verydarkman na-ekwu is quite different ụnụ nwa na-ekwu okwu ego the man na-akọ ebe ọ bụla soro ọ bụ fake why eji ana 700 that's the point ụnụ abịara akọ ndị aka ndị adịa ndị ego anara ego nga gbakwa chọpụ na many million ụnụ akọ na da rubbish ụnụ akọ na ya don't want to hear it o naanị ajụfa kedu ebe a dọbara ngwa ahịa ahụ bụ fake ka etestia ya ka afụ ma fake
unu ekwuziri okwu 700 na ịnọkwa emere na Ogbo Ogwu ụna nkwụdị ngwa ahịa imekwa 1 kanta onye na-azụ ahịa na Ogbo Ogwu 1 kanta ya igbe ego ọnụọgụ 1 kanta